Mega Morocco will be gava. Na mama nekwu mmadụ ka ya echi eze gobi. Emeka Morocco onye amazi onye bụ onye. Amarozi onye bụ onye. Amụ Naịjirịa na alụ na-eme. Amarozi onye bụ onye. Amarozi onye bụ onye. Naịjirịa. Nwa Naịjirịa alụ na-eme na be anyị. Amarozi onye bụ onye. Mbọsị anyị ndị ọcha na-achị anyị. Anyị nwere ego nyafụnyafụ, anyị nwere ihe nyafụnyafụ. Ihe niile bụ osisi bụ nọọsụ na be anyị. Na 1960 ka anyị ji nwee freedom. Onye bụ anyị ji nwee freedom na be anyị. Naịjirịa aka dị mba anyị ga-aṅụ mmiri tọpụ iko. Naịjirịa Nigeria wee sụwa English, anyị sụrụ austerity, anyị sụrụ English spelling, sapụ kanyaba niile oyibo a na-asụla agụụ. Ibe anyị na-aya bụ anyị mere onwe anyị. Ịgwa m ụlụziri na aga m akọwa. Ọgwa mmadụ izila anyị tụnyeli ya akwụkwọ. Akwụkwọ n'ụwa mmiri tọbiko. Ndị na-enwere mmiri pọmpụ ka ha nwee ihe. Ndị na-enwere eletrik ka ha nwee ihe. Kwụsị anya bụ votu anyị na-atụrụ. Ndị winụla ewinu kama eji edozi Naịjirịa. Gbabụla ego Naịjirịa jee rie. Kama eji edozi Naịjirịa. Bụla ego Naịjirịa n'ụwa nwere n'obodo n'ọrụ. Onye ka ị na-asị na onye na-emebi obodo anyị nwoke m cheki ya onwe gị ịmara mbisi eme ya bụ ihe. Nwanne m na gị bụ kọntraktọ. Ebula ego Naịjirịa ebunye ya. Si ya were ya bụ ego ka ọ lụọla anyị ezi. Kama ọ ga-alụ onye bụ ozi. Ebula ego Naịjirịa n'ụwa wee jee n'onye na-arụ. Onye gị na-asị na onye na-emebi obodo anyị nwoke m cheki ya onwe gị ka ịmara mbisi eme ya bụ ihe. Naịjirịa na-alụ na-eme. Mana bụ gịnị ka mmadụ na-anwụsịsịrị? Mmadụ igotere ọgwụ mere espaya yala akwụkwọ ọgwụ amanya na-arụ. Onye jezie n'abịa ka ogote ọgwụ ọbụla ọnwụ ka o jere ka ogote. Onye jezie ka ọzọ ta ngụba anyị ọzọta ọgwụ ebe anyị na-achụkosi ego. Ebe onye na-asị na onye na-emebi obodo anyị nwoke m cheki ya onwe gị ka amara mbisi eme ya bụ ihe. Mega Morocco were ego ịgara ama mma na-ekwu nwa mmadụ ka ya echi eze ego. Emeka Morocco onye amazi onye bụ onye. Mmadụ niile siri naba bụ ndị ụka n'ilelu anya n'ihe na-eje ụka eriro nne. Ma esadis ụfọdụ na-eme n'ụka. Ọpụta ọgụgụ oburu Baịbụl n'aka. Bulu mkpọ mmiri nsọ n'aka. Sinicha buleti n'olu. Onye bụ ụkọ na-eje adịmasọ adịmasọ. Ọbata n'ụlọ ụka osekpụrụ ana n'iru alụta. Obodo nke nọ n'azụ mmalị na ya bụ onye ụka. Ọsị n'aha Jizọs obulu ụzọ kwee eme. Ọsị ọtụtụ dị Jizọs obulu ụzọ kwee eme. A na-agbasa ụka nwunye ọkpa na be dibịa. Dibịa bụ ọlụ ọgwụ na onye bụ na ya nọ na chedo omume ụmụanya. Achọrọ m ka mbụ onye ka ọ bụla onye nwụrụ anwụ. Onye na-eme etu a ọ bụ onye ụka ya. Ọ bụ eziokwu na ndị ọcha lụrụ anyị ọlụ. Ibe niile anyị ji ebi ndụ bụ ndị ọcha lụrụ anyị ba ncha. Ya nwere ibe ndị ọcha mere dị m ụkọ chiti. Ụna ọmụma Chineke ndị ọcha ka ọ na-eyi. Jizọs Kraịst bụ ndị ọcha ka ọ na-eyi.
na-eyi ndị Afrịka ụmụ Naijiria nwere anyị mere chukwu oyibo buzala egwesu na-eyizi anyị nwoke n'ụlọ nwaanyị aka ya zuru ike osigosi ite n'ọkụ ọsị ya suru ọkụ ọ dị mma mba nwoke wee sị na nwata anyị bụ n'isi nwata nwaanyị akwala ya wee nawazi adọrọ olusie ọ nọ ọnwa na-abụ na ịtọ oje na ofu akụkụ o meghe bịa palọ ndịta ọzọma na-ego ya mmanya batazi akpọ ya madam weta olumana na-azaba saa nwaanyị ọ bụ na ijọ na ijazi oyi gị saa nwunye wee zadi gịnị ga-ebido nsogbu mụ na gị ga-eso na-eso okwu ịbụ nwoke bịarụla ezinụlọ gị silọba na-abụ nwunye n'ime họteelụ a na-akpọga akụ karịa na-akpọga ka ji akụ ịza agbọgwa gị akụ na-etigbu ilo ịnanụzie na be gị ịzaba ego dị n'ogbu ekezi gị weta ga ga eji wesi ebe n'ụlọ site na ụmụ nwaanyị amarọ na ego na-abịa arụ na mkpata nye gị na-asị na ọnya na-ekpose buru ụdọ gị nwoke cheki ya onwe gị amara ibise mee ya bụ ihe mmiri na-adịghị ya emeka gbara ka were ego ịgaba ama mmadụ ekwu na mmadụ ka ga-eche eze ego ebi emeka mụrụ oko onye mmadụ onye bụ onye kụzi masị nwa egwe emeka egwu ọgbara ọgụgụ onye ụmụnye ọdọ Brazil onye ọma na-esoro anyị mma si esi nwa mụnye onye mana dị mma ha wee nye tumoro onye aka mebela agwa anya na anọbịa dịka Naịjirịa Limited onye ọma dịsi ka ibechidela onye ewu ahụ na nnọbịa Igwu na o mesịrị okwu mgbasa n'izu a na-acha eziokwu n'onye nwere obi nwere iwe ihe ga nọ ndụ n'ekwe ndị nwanne m aja bụ nwụba ọzọ dị ọra mba nne m ọzọ mere ogidi ma ọ na-ede mma nwechikwara ka na-ede mma Michael nke ka onye ịba akwụ anyị ketara n'ụjọ nọ n'Igbo nọ n'ụlọ na-egede ụgbọ ibe anyị nwa na akọ osiokwe na-ede mma onye so nwa mmadụ ka tụrụ mmanwụ bịara onye aka m uche ụba ọzọbụ ịnyanga n'ọkụ anyị ekene gị mmeke marụko mbụ ka na ndede egwu ọzọ nwe ịnyanga eme ọzọ nwe ịnyanga mmadụ mụrụ okolisi bụ onye ọgbọ ogwe a na-asị onye na